ha picture ha chukwu na-emezi ihe abịa ajụwazie ego ka evi chọ ka ha mere gị kama ha ga-ajụ ka evi chọ ka chukwu mere gị ọzi ka evi chọ ka ha mere gị ọha wawụti chukwu ịfụcha esecha ha picture ha teacher sabot phone number ha zerenụ ndị eze Bebe God, show me where I will go and worship you. Igbo biko. Don't forget to share this video because share video and like this post. Be notification, kill them with notification button. Actually, video of my canal. Quite jeb attack it out now. Where you the video say that you made a video about say that you walking while you're going to Abu. No, where's the head? And you home wine I got no call or sit or sell. Makana whichever we video will make I say when it expose to some evil things in them mad name and on worker. At the end of the day, and mechanic and I make a malan de bundala and the mechanic because you won't damage because they will learn obi woman and I know can Jenny head naba the neck in a video and I want to not for that whoever who wherefore a book where I can almost think it. And where I could conga corunu. Kora ikobi daye mma ogaga na akpọ iju ụwa part 3 in any my scream under the Bible say by their fruit you shall know them under the MBC the house of God under pụtara na-ekwu ihe Chukwu ekwuro under pụtara na-eme ihe Bible ekwuro under ga-asị gị na nwanne gị na-achụ gị why na nwanne gị na-achụkwa gị enwekwa ihe nwanne gị mere gị watch the video. C'est vite ça m'a rappelé. Pile en pile. Cette femme est comme ça. Qu'est-ce qu'il a? On va regarder. On nous lève pour nettoyer. Sur expédition de fait voyager, tu as voyagé déjà. Mais chaque ambassade américaine, ils ont l'autre bagage qui fait. Mais je dis à lui, le bagage là de casser. Amen. Bon, non, c'est monsieur Befil là pour le jour de résidence pour la faire votre Amen. Et bien, bon, c'est fait simplement comme ça. Merci Seigneur. Merci Seigneur. Merci Seigneur. Merci Seigneur. Merci Seigneur. Merci Seigneur. Moi, c'est la belle. Beaucoup de respect. Toute la gueule de casse. Et mon père pour ça. Il a témoigné, m'a témoigné.
Onda ga-ese ndị mmadụ abịa na be nna be nni ọgwụ asịgụ bịazie ga-ekwu ụgwọ ka abịa ekpere ezinụlọ were bitbezie price 200,000 300,000 eruzie ebe o mechaa amasị oje ebe ahụ nyere ọgwụ ajebọpụta ya onda ndị efu na ọhawa na-egekwe ntị amara ma ndị mmadụ ekpuchiri unu anya enwere akụkọ m ga-akọrọ unu enwere ministri nna aga na Nnewi before mgbe aha nọ m n'isi all this ministry unu na-eti iche ọkpa kachasị ụmụ nwaanyị nwaanyị kpọm je ebe a onye nwaanyị egbughị onwe ya ga-egbu ya onye nwaanyị egbughị enwe ụzọ ya ga-egbu ya nwata nwaanyị kpọm je ebe ahụ mgbe e ruru ebe ha sịkwa m na onye a fake afụkwara m ya si na onye a fake because enwere m design spirit nsi na onye a bụ fake nso oge ka anyị na-aganụ ịfụ m mgbe ahụ anwụchara m n'ime ministri ahụ Tuesday emechara abalị a gara ekpere asa ebe asaba ọkpa onye bịa isi ọkpa ịgafe te olive oil n'ọkpa ịgafe asacha ọkpa buru mmiri ọkpa ebe ebi eje ka m amụghọ ọra tango today na Chukwu napụtara m n'aka ndị a ọ dị na Nnewi the ministry most of ministry unu na-etinyecha ọkpa na-azọnyecha ọkpa some ministry ịfụ agwaghị ihe nri na ọta ị ga-eti mkpu agwaghị na eniri isi mmadụ na ọta ahụ ị ga-eti mkpu agwaghị ụdị ọgwụ enyi na ọta ahụ ị ga-eti mkpu agwaghị ihe dọgasị na ọta ahụ ị na-azọnye ọkpa ị ga-etinye mkpu ị na-achọ solution jezie ka ije sọrọ asọrọ all this ministry ị na-afụ ma ndị na-aza thunder by thunder fire by fire levi by levi cockroach by cockroach bread by butter hammer by hammer knife by knife ha channel ministry give me I give you ministry phone number ministry plate number ministry motor ministry here and there ịfụcha ha kụcha abacha see ha picture ha Chukwu na-emezi ihe abịa ajụwazie ego ka efi chọ ka ha mere gị kama ha ga-ajụ ka efi chọ ka Chukwu mere gị ọzi ka efi chọ ka ha mere gị ọha wawụti Chukwu ịfụcha esecha ha picture ha teacher sabot phone number ha zerenụ ndị eze kpebe ekpere kpesifisi God show me where I will go and worship you. Show me where I will go and worship you. Enwere ebe mmụọ nsọ anọrọ, enwere ebe Chukwu anọrọ, enwere chọọchị Chukwu anọrọ, enwere chọọchị mmụọ Chukwu anọrọ. Holy God anọrọ ebe ahụ. Holy Spirit is not there. Ọ dị empty. Ihe o ji arụ ọrụ abụrụ ike Chukwu. Ihe o ji arụ ọrụ bụ ike ọ natara ebe ọ natara ma eburu eniri eri ma efie eniri eri. Ọ na-aza dadi G.O. mami G.O. ọ na-ana ndụ unu n'iyi ọ ndị fụchara ihe mara ebe ị na-azọnye ọkpa mara ebe nwunye gị kpọga aga mara ebe ị na-etinye ọkpa enwere ebe ị kwesịghị ịzọnye ọkpa enwere ebe ị ga-azọnye ọkpa ị ga-apụta nwuzi be very careful ịnweta meseji a eshie ya bụ ndị fake pastors na fake churches ka a ghara ijikwa anya wee fuo ofu nwere anya wee fuo ofu fụ ihe na-arụ ekwukwu eme ya tip picture ti chọọchị tip aba chọọchị achọkwa m ịmanụ onwe ihe ị ga-eme m ịfụkwa m na-eze m eze ịrụkwa fake pastor fake prophet fake prophetess na-ezekwa m eze emekwara m invite na chọọchị gị mgbagwa anwa ti isi enwekwa m design spirit na-agwa nyopuo ofu mma etikwe chọọchị gị n'ihu akwụkwọ tie afa gị ti picture gị gwa ha ife ị na-eme leave my people alone. Release my people ka ha fee Chukwu dị ndụ. Enwere Chukwu dị ndụ. Unu ejizi na chọọchị aghọgbu ndị mmadụ. Ọ dọrọ ka anyị gwa na anyị ma na ike iji arụ ọrụ bụrụ ike Chukwu mana ị ga-anụ ụdị bụ society. Ị ga-anụ ụdị bụ society. Ebe ka m ga-akwụsịte gị God bless you. Nweta meseji a share ya. Share this message. Ụfọdụ sị na m na-achọ followers since nje eme video asị bụ mmadụ follow me gaa na my video ihe a na-eme masị gị follow me so m ga-agbada gị share the message ka people nụ onu m ka a ghara isi na ha anụghọkwa ọ bụrụ chọọchị niile ka Chukwu nọ ọ bụrụ chọọchị niile ọ bụrụ ọta niile na-agba mmiri ọ bụrụ ọta niile ka ọ ga-abịa ịkụwa mkpụrụ na ya ọmịa ewebe ị ga-azọnye ọkpa ya nwụọ nwebe ị ga-azọnye ọkwa biznes gị na-achị ọnwa agba nwa ebe ị ga-akpọrọ nwunye gị ka pastọ doziere unu ọ ghasa ezinụlọ gị o si n'azụ pịawa nwunye gị ọkụ ọ bụrụ ebe niile ka a na-akpọ nwaanyị eje ọ bụrụ ebe niile ka ị ga-azụnye ọkpa gụ nwata nwoke
gị na nwunye gị nwee problem dozie na n'ime ụlọ ndị jere ịnụ nwaanyị na onye ị ga-etigbu omume ya ọ bụrụ echi ọ dị na fon pastọ bịa kpere gị ikpe ọ bụ ọbịa ghọsa ezinụlọ gị ma ọ bụrụ pastọ niile o egwu ndị ga-agwa gị eziokwu ndị eziokwu nọkwa mana onye daziere ndị shap a anyụ ọha anya site na kpọrọ nwunye gị jema ya mmiri alụkwan o ji m n'aka unu necha anya ka nsụka wee kwuo na ndị mekanik anaghịzi ekwe ka ịmalụ ndị bụ ndị ala mana a sị m ebe nwoke na-eje nwaanyị na-eje biko saa anya mmiri asọkwa gị ije n'ebe ọ ya adịrị gị mma o mana ebiliv na onye ọbụla nọ n'ụwa nwere mmụọ na-edu ya mma ebe ya abata iwa na eme na ebe a nwe nọ abụghị ya ịgba ụdị nke a dị na vidiyo anyị na-enecha kịta gbagbakwa ka ụkwụ gị ha gbaba amaghị m na eji emechido ndị mmadụ anya unu ada afụ ụzọ wee na-afụ ihe mmadụ na-eme n'ihu unu n'ọgba ọgwụ na ọlekwa anya elekwa na biko maka na asị m onye na-akotehụ ọgọdị ekoteli ya ị na-esokwa enyi gị nwaanyị na-aga ntụli enyi gị nwoke na-aga oyi mbe adụje m ozi abụọkwa nekwa ebe anyị na-aga iri je m ozi abụghị lokeshọn nke o ji awa adreesị ka anyị nwere mgbe ọzọ